Ndewokwanụ ọzọ ndị ọma. Eburula m bata n'ugbu a. Dịka unu si ele anya, nke a bụ ihe ndị Igbo na-akpọ akpụ. Ole ka ọ dị? Ngwa ka anyị gụọ ya. Otu, abụọ, atọ, anọ. Nke a bụ ofe akwụkwọ nri nke ndị bekee na-akpọ gịnị? Vegetable soup. Ọ bụghịkwa naanị m na-eri nri a o. Biko lezienụ anya. Ọ bụghị naanị m na-eri ya. Nke ọzọ bụkwa na onye siri ofe a unu agaghị ekweta mana m gwa unu onye siri nri a unu na-ahụ ebe a unu ga-asị ọ kwa eziokwu ka ọ na-ekwu ka ọ bụ asị. Ngwa onye siri ya bụ di m. O siri ya bupụta ka anyị wee rie ma rachakwa aka. Ngwa na ọ ga-adị na mgbe ọzọ.